ndị bi na Anako community na kansụl ime obodo Aya Melum ka anyị na-anụ na ha esonyegokwara obodo ndị ọzọ bụ ndị ahụ idei mmiri metụtara ndị Anambra East na West nakwa Ọgbaro wee banye ebe ha na-akpọ oku ka agbatara ha ọsọ enyemaka n'ihi na idei mmiri mebisiri ọtụtụ ihe ha nwere. Ha na-akpọku gọọmenti etiti gọọmenti steeti ka ọ gbata nyere ha aka n'egbughị oge. David Ndife nọ ebe ahụ ma weta ozi a ka anyị sonyere David. Onye President General nke obodo Anako bụ Maazị Paul Nwụba mgbe ọ na-agwa ndị ABS okwu ọ kọwara na iju bụ nke dakwasịrị ha abụgo nke na-eme kwamgbe n'obodo ahụ na yọzikwa aka na-achị steeti a ya nakwazi ndị eji okwu ha agba izu nọ na steeti a ka ha nyere ha aka ma zụtakwala ha ụgbọ mmiri a ga na-eji agụpụta ndị iju wakporo n'ike. Ọ yọzikwara steeti a ka enwee ike zidatara ha ụfọdụ akụrụngwa eji enyere ndụ aka ka e wee nwee ike nyere ndị ihe dakporo. Onye community leader bụ Chief Innocent onye Igbo kwuru na iju a dakporo ha na mberede ma mebisie ihe niile akọrọ n'ubi ma na-ayọzikwa ka agbatara ha ọsọ enyemaka iji wee nọchie ihe ndị mebiri emebi. Onye nkuzi n'ụlọ akwụkwọ sekọndịrị ma bụkwazịa onye na-akọ ugbo n'obodo ahụ bụ Comrade Ọgụgụa Ikechukwu onye kọwara mwute dị ya n'obi ka iju anụ si wee mebie ihe dị n'ugbo ma kwukwezie na o mere ya ka o jee bupụta ndị na-akabeghị aka ka ọ ghara ịbụ na iju anụ nara ha ike n'iyi. Ọ yọkwara aka na-achị steeti bụ Gọvanọ Chukwuma Soludo ka o nyere aka yọọ ndị ọba ego nke ụwa ya nakwa ndị otu gọọmenti ndị ọzọ ka a gbatara ha ọsọ enyemaka ka obibi ndụ ha wee kawanye mma.